Name. Aha. Aha. Afa. Sickness. Ọrịa. Ọya. Nrịanrịa. Gịnị? Nrịanrịa. Nụbụ ya. Anụmanụ nke ahụ before biko. Ndị mba na-ekwu ya nrịanrịa. Ọnyanya. Okay. Yeah. How are you? Hello otu i mere. Keki i mere. Ara ekpere. Ọ ndị were na-ekwu nke ahụ, ara ekpere ya. Hand. Aka. Aka. Eka. Head. Ishi. Ishi. Isi. House. Ụlọ. Ụyọ. Ụnọ. God. Chukwu. Chineke. Eze Chukwu Okike Abịama. Eso. Eze Chukwu Okike Abịama. Yeah. Ndị Enugu na-ekwu nke ahụ, Eze Chukwu Okike Abịama. Begging. Ayịyọ. Arịrịọ. Arịrịọ. Water. Mmiri. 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 Ọ mmiri. No. Ụlọ. It's funny because my dad says that. My dad says that. Ụlọ. Ụlọ nwa m. All right. Mba. Wa. Thank you. Daalụ. Anwụchụla. Imeela. Crazy person. Onye iberibe. Onye ara. Onye ara. Onye ka na-ebeta ka onye ara.